Ụfọdụ kwuru okwu sị nke a na-asụ Igbo otu a, kedizie nke bụ kwa ụbọchị okwu Igbo ka a na-ekwu. Ọ bụ na ị nweghị ihe ọzọ ị ga-ekwu? Ebe o si ewute m bụ na oyibo ka ha ji ekwu ya. Ha sị m, Does it matter? Since you can communicate with any language, it doesn't matter. Oyibo ka ha sụrụ. Obi ụtọ m bụ na iji Igbo kwuo ya, n'ihi na nke ahụ iji oyibo kwuo, ọ ihe dịrị gị, ọ nsogbu dịrị gị, ọ bụghị m ka ị na-agwa. Mana gee m ntị, Chukwu kere gị nye gị asụsụ abụghị onye iberibe. Chukwu kere gị tinye gị n'otu obodo, obodo nwere asụsụ ha na-asụ, ọ bụghị Chukwu eriri eri. Dị maka otu ihe m ji mara Chukwu bụ na Chukwu bụ Chukwu asụsụ. Ọ bụrụ na e buru ya bịa n'akwụkwọ nsọ, asị gị na mbụ na Chukwu kere eluigwe ka ụwa, ọ sị gị ka ihe dị ebe ahụ. Mgbe a sịrị gị na ọ sị, pụtara na ọ bụ okwu ọnụ, ọ bụ asụsụ ka ọ sụrụ. Ya mere Chukwu kere m tinye m n'ala Igbo, sị m na ọ bụ asụsụ Igbo ka m ga na-asụ. Ọ ma ihe mere o ji dị otu ahụ, n'ihi maka ọ bụrụ na ọ chọrọ ka m bụrụ onye Yoruba, o were nụ m tinye na mba ndị Yoruba. Ọ bụrụ na ọ chọrọ ka m bụrụ onye Awụsa, o were m tinye na mba Awụsa. Obi Igbo, ekele ebe unu pụtawa n'ezi Mamadị na-echu unu. Ụda nsọ.